Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa. Ugbu a Chukwu m na-akpọkwa ka m na-akpọ Amachi Igbo ga-adị, Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị, Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ekwu ya bụrụ onye Igbo gwa ha. Aja agwakwa ndị bekee were onu bekee gwa ha. Aja obodo na ha n'Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya achị fere onye hụ nwanne ya fere ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha, ebili ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha. Bụta ọ bụrụ ndị Igbo fere ịma onye na-asịrị ọnụ kwuru ma ọnụ. Chukwu ana m yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọọ ọwụwa ya. N'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ime ha nọ, ndị na-ana bekee, ndị nọ n'ala Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị, ka omenala anyị na-aga n'ihu. A na-azọdoro ụkwụ ụba n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị, ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo. Mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Ugbu a awa m ọjị a Igbo mma mmanya, Igbo mma mmanya. Ugbu a With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Ugwu, Ebonyi, providing aid to those in need, through development programs and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices, even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices, even after they've left office.
philosophies. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndi Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Igosipụta otu Obinwannem Ndi Igbo Global Foundation Ofuobi n'ụbọchị mbụ nke ọnwa Julaị afọ 2021 n'Enugu Aguleri, Anambra Steeti. Mbigbo, otu ndị Igbo dị iche iche n'ụwa niile, agbụrụ Igbo niile, ozi ezimozi. Ọ bụ n'oge obi ụtọ ka Obinwannem ụmụ omenala Igbo gbaa gburugburu na-edegara unu. Anyị niile bụ ụmụ Igbo gbaa gburugburu Imo, Enugu, Anambra, Ebonyi na Abia steeti abịakọtara ọnụ iweta otu na-ejikọta ọnụ na ntọala omenala United Company and Cultural Foundation n'ala Igbo, nke aha ya bụ otu Obinwannem. Obinwannem nwere ngalaba atọ ha ji agbasa ozi. Ha bụ obinwannem.com, obinwannemnews.com, obinwannem.org. Ọrụ ha maọbụ ebumnuche ha: Obinwannem Ndi Igbo Cultural Movement. Ọrụ anyị bụ iweghachi ebube na ịdị ukwu nke mba Igbo na ndị nọ na ya. Iweghachite ịnya isi ndị Igbo site n'iweghachi ogogo anyị nọ na ya site n'ezi mmụọ ịhụnanya na inyerịta onwe anyị aka. Ịgba mbọ ịhụ na mkpagbu na ọnwụnwa gara aga ga-ewetara anyị ezi ọdịnihu. Iwugharị ike ụmụ Igbo site n'ike ịdị n'otu. Ịhụ na mba Igbo gbaa gburugburu megharịrị onwe ha ma laghachikwa n'ebe ha nọ na mbụ iji nweta ihe ha bụ n'oge gara aga n'ụwa. Iweghachi ekwesịghị ntụkwasị obi ụmụ Igbo site na ịchọpụta onwe nakwa imepụta ihe onwe. Ịhụ na ọ dịghị nwa afọ Igbo maọbụ onye Igbo ọbụla a ga-ahapụ dịka a na-ejikọtagharị mba Igbo. Obinwannem Ndi Igbo Global Foundation Ofuobi. Ebumnuche anyị na ọrụ anyị bụ ijikọ aka ọnụ ma kụziere ụmụnne anyị omenala anyị ndị furu efu, asụsụ Igbo nakwa ịkpọlite omenala na ọdịnala na ndụ onye Igbo ọbụla. Anyị chọkwara inyere ụmụnne anyị nọ ebe ọbụla n'ụwa niile gbaa gburugburu aka ma zụtakwa ha ebe ọ na-akpa ha, ebe anyị ga-anabata nkwado ha n'otu aka ahụ. Anyị na-edegara unu ịgwa unu na anyị chọrọ mmepe n'ala anyị site n'ebe mgbasa ozi soshal midia akpọrọ obinwannemnews.com.
Akụkọ ụwa obi nwanne m ga-enyere ụmụ Igbo aka ịgbasa ozi ọma ọdịnala na omenala n'ala Igbo, iweta akụkọ mba ụwa world news n'asụsụ Igbo nakwa Bekee, ma tinyekwa otu n'ime onwe ha ga na-ahụ maka ndị ga na-edepụta akụkọ gbasara ala Igbo. Obinwannem.com bụ otu jikọtara ụmụ omenala Igbo n'ụwa niile gbaa gburugburu, ekewapụtara ka esi na ya jikọta ụmụ omenala na ọdịnala Igbo ọnụ n'ụwa gbaa gburugburu. Obinwannem.org bụ otu na-abụghị nke ndị gọọmenti nke ga na-ekepụta ụmụ omenala edokọrọ ọnụ, ọdịnala Igbo n'ụwa ka anyị wee mara onwe anyị n'ụwa niile. Ihe ndị a niile bụ otu Obinwannem ụmụ omenala ọdịnala Igbo gburugburu ekewapụtara iji nyerịta onwe anyị aka. Naanị ụmụ Igbo bụ ndị ga na-arụ ọrụ ma na-akwadokwa ya bụ nnukwu ọrụ a eji n'aka maka ọdịmma nke ụmụ omenala na ọdịnala Igbo gbaa gburugburu. Anyị na-ekerịta n'onwe anyị ịkwụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ anyị ụgwọ, ma ndị nọ n'ezi nakwa ndị nọ n'ama, ebe ndị anyị tinyegoro afa Obinwannem n'ọrụ dịka Obinwannem na Ukraine, Nigeria nakwa United States of America, ya nakwa ikepụta ọrụ nye ndị na-enweghị ọrụ, isi na ya wetue ma kwadaa ogogo izu ohi nakwa ihe isi ike. Anyị ga-ejikọkwa aka ọnụ ịzụpụta ọtụtụ ụmụnne anyị n'ogogo ịzụ ahịa ịntanetị nke a kpọrọ online business, tinyekwa aka na azụmahịa na ihe ndị ọzọ dịka ọrụ ugbo, ịzụ anụmanụ, ịkwa akwa na ịgbapụ mmiri n'obodo ndị na-enweghị mmiri, weghachi ezi ndị nche ga na-elekọta ime obodo anyị n'ala Igbo nakwazi na ndụ ụmụ Igbo n'ụwa niile. Anyị ga-agbakwa mbọ ịhụ na ụmụnne anyị ndị eji eji n'ala Bekee na a ga-ahapụ ha site n'iji ego gwa gọọmenti ha okwu ka ha hapụ ha, maọbụ n'ụzọ ọzọ ịgwa ndị nwe ndị ahụ maka ụmụ ha nakwa gbasara ka ha siri nọrọ n'ụlọ mkpọrọ nakwa ụsụ dị na ya. Anyị chọkwara inye aka ka ụmụnne anyị nwee ike ịga obodo dị iche iche n'ala Bekee, obodo dị mma ebe ha ga-arụ ọrụ na-enweghị mmekpa ahụ dịka anyị na-ahụ ka ọ dị n'ụwa taa, ka ha wee na-arụ ọrụ ka anyị sitekwa na ya nwee ọrụ gọọmenti obodo ahụ ga-enye anyị. Obodo ọbụla ụmụnne anyị ga-eje, anyị ga-amara maka obodo ahụ, ndị obodo anyị ga-amakwa maka ya n'otu aka ahụ, dịka anyị ga na-ahụ gbasara ihe niile na-eme gbasara ha. Ọ bụrụ na onye ahụ ruo ebe ahụ ma rụọ ọrụ, ọ ga-ejiri otu ihe nata nke anyị ga-etinye na mmepe obodo anyị. Anyị chọrọ iji aka anyị nyere onwe anyị aka n'obodo anyị, ebe anyị na ndị isi na ndị mgbasa ahịa obodo ga na-ezirịta ozi ma na-akarịtakwa na-abụghị ndị gọọmenti. Obinwannem chọrọ agamnihu nke obodo anyị. Anyị enweghị ihe onyonyo ebe anyị kwuo dịka BBC, maka na BBC abụghị nke anyị. Anyị na ọtụtụ ndị mmadụ ejikọọla aka ọnụ iwepụta ihe onyonyo mgbasa ozi ga na-ekwuchitere ndị Igbo niile n'otu. Ya mere anyị ji ehibe ya n'aka anyị. Ya bụ steeti ọbụla n'ala Igbo dịka Enugu, Anambra, Imo, Ebonyi, Abia ga-enwe nke ha, mana anyị ga-enwekwa otu ebe ga-anọchite anya steeti ọbụla. Daalụnụ dịka anyị na-ele anya na mmekọrịta anyị na unu. Abụ m onye nke gị kwesịrị ntụkwasị obi, Obinwannem Ndi Igbo Global Foundation, nwa Chineke Ugwu Okechukwu, onye na-ahụ maka otu Obinwannem, ebe mụ abụ Florence Ekpereamaka Nwafọ tụgharịrị ya ma gụpụtara gị ya n'asụsụ Igbo. Ndewo.
With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices, even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices, even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. With over 87 million people living in extreme poverty. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Njikọta omenala na ọdịmma ndị Igbo. Igbo bụ Igbo ndị ọma na-ege anyị ntị. Anyị ekenekwa unu ọzọ n'ụbọchị tata. Ana m asị ebe ọbụla isi wee na-ekiri anyị, udo dịrị gị. Udo dịrị gị n'ụbọchị tata bụ ụbọchị tata bụ ụbọchị Nkwo Ikuku. Taa ụbọchị Nkwo Ikuku. Taa ụbọchị Nkwo Ikuku ma bụrụkwa ụbọchị anyị ji akwanyere Chukwu Okike Abịama kere anyị niile bụ nne na nna anyị ugwu. Maka na onye ọbụla dị ndụ nwere ife mere o ji wee dị ndụ. So na onye ọbụla dị ndụ n'ụwa enwere reason iji dị ndụ. Anọ maka reason iji dị ndụ ka anyị ji abịakwa na online nke Mark Zuckerberg rụpụtara anyị ka anyị wee na-afụkọrịta onwe anyị, na-agwakọrịta onwe anyị okwu, ma na-amụkwa akwụkwọ dịka anyị si amụ ya na ụlọ akwụkwọ mgbe gboo. Maka na ihe a na-akpọ ụlọ akwụkwọ bidoro n'obi, ebe a na-agbakọ abịa kọwara gị ka be nna gị dị, ka ụmụnna gị si akpa agwa, ebe ị kwesịrị ịdị na-eje na ebe ị kwesịghị ịdị na-eje, ihe ị kwesịrị ịdị na-ekwu na ihe ị kwesịghị ịdị na-ekwu. Ọ n'obi ka a na-akpọ ya. Na obi ahụ ka a tọnụgide n'ụwa nke anyị nọ n'ime, tọnụte ya to Senate, tọnụte ya to Senate, House of Representative. Ha meziri divide bazie nke ha sef. A ga-enweta House of Representative, a ga-enweta Senate. Ihe ndị a niile bụ structure of ụmụnna. So onye akọ ya abụọ anyị bịa ha nọ na mba akwụkwọ, anyị akpọba nkata ka ụmụnne. Ana nwerekwana ihe nwanne anaghị agwa nwanne ya na obi ebe a na-akpa nkata.
so onye kpatara n'ihe ọbụla anyị gwara onwe anyị na soshal midia ya bụ na ihe ga-eme anyị ka anyị gbuo onwe anyị ma ka anyị chere onwe anyị echiche ọjọọ. Ama m na voice m na-apụta ọfụma. So anyị bịara n'ụbọchị tata ka anyị kpakwa nkata dịka anyị si akpa ya na mbụ, ka nzikwa unu oziọma nke Chukwu, oziọma nke anaghị akụ mmiri, oziọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Anyị adịghị eme onwe anyị ka anyị aharọ, anyị adịghị ekwukwanụ ka anyị amalọ. So anyị na-adị ka Chukwu si wee ka anyị. Ndị vice na ọ bụ na onye ahụ na-adị nkịrịka ka a na-ene anya. So anyị na-adị nkịrịka ka igwe na-ene anyị anya. So mana ihe dị anyị n'ime ka anyị na-achọ ka ịmụta. So tata bụ ụbọchị Nkwo Ikuku. Anyị na-ayọ Chukwu kere n'igwe kee n'ụwa na ya emeghego megidekwa iwu ya, maka onye megidere iwu ya emegidewokwa ya nwa. Ịghọtago? Onye megidere iwu ya emegidego ya nwa. Onye mere na anyị na-ayọzi ayọ kịta. Anyị na-ayọzi ayọ kịta ka anyị maa na ọ ga-emela anyị ebere, maka na ya chụọ ya n'ike o nwere isi, chụọ ya nwayọ o nwere isi. So anyị chọzi ka ọ dị ka m agbanyeghị m one light. Agbanye nke. So anyị emejogo ya. Anyị emejogo ebe ọ bara ụba. Na-enwenara m iwe. Ana m esetikwa ife n'ime ka ọ dị ka o kwesịrị ịdị. Maka na nkata ka anyị na chi anyị na-akpa. So ọ maka na anyị emegidego ya ka anyị ji ayọzi ya ayọ, mana before anyị ada ayọbụ Chukwu ihe ayọ, anyị na-eje were maka na anyị na-alụ ya alụ. So kịta anyị na-ayọ Chukwu bụ nne na nna anyị, bụ nne anyị, bụ ndị gboo, bụ ndị mere na anyị niile dị ndụ n'ụbọchị taa. Anyị na-ayọ ya ka o mee ka iwe dajọọ n'ọtụtụ ndụ ụmụnne anyị, maka na ka chi anyị si edu anyị ka o si eme anyị. Ndị kwuru okwu na-agba gboo si na ụzọ Chukwu si ata mmadụ ụta, ma ụzọ Chukwu si emegide mmadụ, ọ ịgwa gị ka isi wee daa iwu, ọ ime gị ka ị na-echeta n'ụzọ ị na-agaghị. Na ha ga-achọ ofu ife mee gị, ọ bụ na mkpọ akpọrọ gị, ogwu akwa maa gị, ọ bụ na ọ mara gị ihe si n'elu daa n'isi gị ka ị wee tamuo. Na taịm ahụ ị ga-eji tamuo, ịma na ife ha na-ekwu okwu emezuo. So mana ndị be anyị aghọtara na Chukwu ka na-akọntrol ụwa, aghọtara ya. And ọtụtụ ndị ghọtakwana ya na-eyuzizi against of ndị na-aghọtara ya. So n'ọnya mere sometimes nsị na m agaghị abịazi na-agwa unu eziokwu dị n'ụwa. Ofu obi asị m na o nwere ndị na-ege ntị, na o nwere ndị na-aghọta. And ndị na-aghọtakwara na-abịakwa asị na ha aghọtagokwanụ mgbe ha ghọtara ya, maka ọ ga-acha acha bifo ịghọta ya. Kịta ọtụtụ ndị ajọ mmadụ erika, ezigbo mmadụ erika, anụmanụ erika, mana amata na mgbe gboo na onye ma ajọ ife na mmadụ eme ya ka ọ bụrụ anụmanụ wee fụ ihe anụmanụ na-afụ. E nwekwara anụmanụ ga wee mee ọfụma, eme ya ọ bụrụ mmadụ, ya na ndị mmadụ ebiri. Nna anyị bụ onye kere anyị, bikos anyị na-akpọ ya Chukwu, ọ na-etere unu aka na ebe unu madobere bụ na nna, maka ọ sị na afọ ọbụla ị kpọrọ ya na ọ ga-aza. So na nke anyị na-akpọ ya wee ruo na nna ka anyị na-akpọ Chukwu, na-achịkọta ya ọ bụrụ Chukwu, maka na Chukwu bụ ofu mere na enwere ịbụa. So many of you people amarụ that na ọ na-ejikwa mmadụ egbu mmadụ. Ọ nke a ka akụzihoro ndị be anyị.
and anyị feel na onwerokwa na onye ga-across border anyị wee bata mgbe gboo dịka nsi wee fụ ya na mmụọ. onwere onye na-agafete na territory ndị Igbo ma survive ya, no matter however you entered. So maka ha na-ebido na ọhịa wee tibe wee kwebe ọnya, maka na ọnya ka eji mara ndị Igbo. Onye abụ ahụ onye na-afụ n'ụbọchị taa. So mana ọ sị na onye ọbụla betrayal the palace, the kingdom, ya the family, o nwere ike ịtọ na onye ahụ to become animal, so that onye ahụ ga-eje na-echekwazite ndị ahụ ọ na-asọpụtaji oge ya wepụ uche mmadụ tinye uche anụmanụ. Enwere ọtụtụ ihe na-eme na be anyị na gboo, mana ndị be anyị aghọtarazi na onye bụ ihe na-emezi nke bụ nke ukwuu. Ọ na-emesasịzi emesasị because na ndị be anyị che that na ife ahụ na-eme na gboo na ọ bụrụ na ime ihe ọjọọ na-amaghị ama na ọ gaghị na-emekwa gị ọzọ. Ndị be anyị amaghị na datin bụzi kịta ka ọ dị worse. Ana onye ka m chọrọ ime ka unu mara that na ebe nwere ajọ mmadụ na ga-enwe ezigbo mmadụ. So na ọrụ gị na oziọma anyị na-ebutere gị na Obinwanne TV na Obinwanne redio bụ na ihe ọbụla mmadụ na-eme gị, ịnidiri ichere echiche, front and back. Marịgoro ihe ọ ga-akọsịrị gị na ọ bụ na egbe ya nkịtị, mara ihe ọ ga-akọsịrị gị na ọ bụ na react ya, mara ihe ọ ga-akọsị na ọ bụrụ na ịkpọ mmadụ ka amarị ha ga-eme ya. So a na-echere okwu niile echiche, na-echere ife ọbụla na-eme n'ụwa echiche. Ọnya mere na ndị be anyị anaghị echezi echiche wee mee ha mezie mee mistake asịbazie that na ọ bụ ịka anya amabazie aka. So na nna anyị mere ka anyị mata that na ihe ọbụla i mere bụ ihe ọjọọ, na enwere ike isi n'ime nwanne gị asef gbuo gị, because na ọ mmadụ na-amụ mmadụ, ọ mmadụ na-egbu mmadụ. Because agwa gị ka onye ọbụla si anwụ n'ụwa ma ọ ka esi amụ mmadụ, inwe ike ma gị ekwekwana, maka ọsọsọ ya bịa na-atụ anyị ụjọ ka esi anwụ na ka esi amụ amụ. Mana na-agwazi gị ihe ị ga na-eme ka ị rapụ ịdị na-ama mgbe a mụrụ gị, na hapụ ịdị na-ama mgbe ị ga-anwụ. Ndị be anyị emebezie nke bụ na mmadụ dị ndụ ga-ejizi aka ha na-egbu mmadụ. Onye abụzi na ọnụ aha bụrụ anyị n'ụbọchị taa ka anyị na-ata ahụhụ ya, because na a lot of our people nwere obi eji egbu mmadụ. A lot of our people enweghị obi eji egbu ọchịcha, na otu ọ dị na be anyị ka ọ dị na be ndị ọcha. So na nsogbu anyị na-enwe n'ụbọchị taa anyị na-epreach ka ndị be anyị ghọta bụ o nwere ihe anyị megidere ka anyị cha niile bụrụ ofu. Onye mere tata bụ ụbọchị Nkwọ Ikuku, na-asị nne m bụ nwaanyị Nkwọ ka ọ na-enyekwa aka na mmụọ, na-eme ka ndị be anyị mara na ndị anyị na-achọ bụ ndị ahụ na-eme ọfụma. Ndị Obinwanne na-achọ, ndị mụnwa na-achọ bụ ndị nwere Obinwanne. Mụ na mmadụ niile agaghị ebicha n'ụwa, mụ na mmadụ niile ama ama n'ụwa, mụ na mmadụ niile amaghị wee na. Onye mere na onwe ndị na-anọ na vileji ha dejedi siti wee nwụọ, bicha aka nka wee nwụọ. Onwe ndị na-anọ na befa ha naghara akrọsị neighboring village ha wee nwụọ. Kedu ihe kpatara ya? Maka na ife niile o ji ebi ndụ dị na bie. Ọ naghị enanya na nke mmadụ, ọ naghị echere nke mmadụ, maka na ọ bụ echiche gị ka ebe echiche gị dị ka ahụ gị na-achọ. Onye a mere a na-akpọ stressful. So tupu m na-aga n'iru, ana m asị ka ụbọchị taa bụ ụbọchị Nkwọ Ikuku ka ọ kpọtara anyị niile ihe ọma. Anyị niile na-eme ihe ọma ka ọ kpọta ihe ọma. Ndị na-eme ihe ọjọọ ka ọ kpọtara ihe ọjọọ, maka na ihe ọjọọ na-abịara ha kwamgbe ha mara na ihe ọjọọ adịrọ mma. Maka na ihe anyị na-ekwukwa n'okwu ya bụrụ that na anyị ga-eti gị ihe, ma for me o, for Obinwanne o. Obinwanne agaghị etinwu gị, Obinwanne agaghị emepụnwu gị ọbara. Onye bụ Obinwanne, and that is me. Mana obi m na ihe mere m na ike o si wute m nwere ike react na ndụ gị, because you are hearing today, ikuku ị na-ekwu today bụ m na-ekwu okwu n'ụbọchị tata, njikwa ụbọchị ya ekwu okwu. M na-akwanyere ya ugwu. Ikuku a na-ekwu ekwu ka m na-akwanyere ugwu, na-celebrate ya every 4 market days.
na-emekwa ka ụwa niile mara na echi na-eso, na echi na-erubere m isi, na echi na-erubere isi, na echi na-akpara m ike, na echi na-edu m ụzọ. Na ị na-ajụ maka chi a, iwe na-amata ndị bụ ndị mere m ji bụrụ ihe mbụ taa. Maka na okwu ikwuru, afọ ịkpọrọ nna gị ka ndị mmadụ ga-eji wee chee maka nna ha. So na ihe anyị na-eme bụ mgbanwe ka anyị na-agbanwe ma okwu o, ma ihe omume o, ma ihe nkiri o, ma ihe oyiyi o, mgbanwe ka a na-agbanwe. Maka na Chukwu kechere aka nri wee fụdat na aka nri n'idere aka ekpe, o wee kekwa aka ekpe ya na aka nri ga na-emekọ. Den ọnya mere eji wee na-asị na ụbọchị taata bụ ụbọchị ihe na-eme ka ya bụ ihe niile na-arụ ọrụ bụ ikuku. Anyị na-akwanyere ya ugwu na-asị ka Chukwu nke nọ n'igwe, nọ n'ụwa, nọ n'ebe niile, nọ n'ime mmadụ, nọ n'ime anụmanụ, ka ha ncha niile n'onu anyị nwa bụ ndị na-achọrọ ka na-egbu mmadụ n'elu ha elu. Maka na ihe anyị na-ekwuru okwu ya bụ ndị jizi mma egbu mmadụ. Ihe anyị na-ekwuru okwu ya bụ ndị na-afụzi nwanne ha, ha na-anwụ, ha nwụọ, enyemaka dịrọsị. Ndị anyị na-ekwu okwu ya maka ndị ji egbe wee na-egbu mmadụ. Maka na ihe anyị na-ekwu okwu ya bụ na asị dat na ọ bụrụ na ị chọrọ iji egbe na-egbu mmadụ n'obodo oyibo, a na-edobe ego n'obodo oke ọhịa ebe akụrụ na-arụ kampụ. Egbe ekwesịghị na-abata na siti kama ọ bụrụ nke obere. Maka na anya fụrụ egbe ga na-ajụ kedu ihe bụ egbe. Anụ mgbe a kọwara gị dị n'egbe, ichebe ihe dị n'egbe. Ana ichebe ihe dị n'egbe, ọ bụrụ na obi esiro gị ike, ụjọ atụba gị. Ọ dịghị ka ime gị ihe egbe na-egbu. Ọ dịghị ka ime gị ihe egbe na-agba. Maka na ọ bụ ihe a na-akụziri gị na ihe ha na-agwa gị bụ ife na-eche ana onye maka iji ebi ndụ. Ana a na-agwa gị okwu, na-agwa gị ihe ọbụla a ga-eme ka eme nke a ka ọ dị otu a, ihe ọbụla ga-eme ka eme nke a ka ọ dị otu a. So ọnya mere ndị ọcha na ha alaiki ka ụmụ ha bido n'oge wee fụba ihe ga-eche ha echiche n'ụwa. Ọnya mere ha ji wee kwuo si na parents gị ndị ọcha enwere ike device ụmụaka na ume ihe ọjọọ. Because ndị gọọmenti achọrọ ka enwe onye ga-kontrolu onye ọbụla nọ na gọọmenti, ka gọọmenti jiri aka ya na kontrolu onwe ha. Because without individual, without masses, gọọmenti amadị. So na a ga na-enwe problem ka gọọmenti wee nwee ọrụ ha na-alụ. Maka na ọ bụrụ na problem ndị gọọmenti bubata n'obodo ọbụla nọ n'ụwa niile gwụ, efu na nweghịzi onye nọ na gọọmenti haus nọdụzi chakoro, onye ọbụla eje na vileji ya rụbakwa ọrụ ka nne na nna ha si arụ ọrụ obi na obi. Nke nwere ije yọọ n'ebo gị ọ bụ ịtọ ka ị rapụ iweta ị ga-eji wee bie na be gị bie ọfụma. Mana mgbe ndị mmadụ chọbara ka ha kọntrolu mmadụ ka ihe ọjọọ batara n'ụwa niile. Mana anyị na-asị ndị nkwọ ha jiri aka ha kwọgharịa ihe niile a. Maka na ka ha si kwuo ya abụrụ ka anyị nwasị echi ya na ọ dị ka anyị bịara ụwa ọzọ. Maka na ndị dị ka anyị kịta na nwa chọrọ iso ha wee mee ka ha si eme. Maka na anyị na-afụ na ihe ha na-eme na-emetụta mmadụ ibe anyị. Anọ ọnyanwa bụ ihe anyị na-akpọ human right. We have a human rights conscience to our people, to human being, everybody, white and black. So that is why we are solidary with ndị a niile bụ ndị a na-egbu n'ike. Because ndị a niile na-egburu n'ike kịta na-abụ ndị na-eme na ndị dịka m na-abịa na social media. Ije kịta na n'obodo dịka Israel na Gaza na ndị otu ya, na Iran na even India, and Ukraine. Ihe ga-afụ ebe ahụ ga-eme gị nwa bụ onye Igbo ka ị mara na ife anyị na-eti mkpu na social media abụrụ na social media ka anyị kwesịrị iti mkpu na anyị kwesịrị iti mkpu ahụ n'obi na obi nweta onwe anyị. Maka na ọ bụrụ na anyị adaa ka anyị si ebue n'uche na-ebue n'obi, ihe ahụ na-eme na Sudan, ihe ahụ na-eme na Ukraine, ihe ahụ na-eme na Gaza, Palestine, India, Iran, right now, ihe ga na-eme n'ala be anyị. Mana ihe ga-edizi iche bụ na nke ndị ahụ na ha nwere infrastructure a ga na-emebicha. Mana nke anyị na-enwere ụdị ihe a ga-emebi na-abụrụ human, because o nwere ihe anyị rọrọ na-ekwubu okwu ka atụsasị baba anyị. So na ihe a ga na-enweta bụ mmadụ. Onye mere eji wee gbuo anyị ọtụtụ na agba ugbo, ma stere anyị abịakwa ruchikwa ozugbo. Ndị ụwa na-atụ ụjọ how Igbo escalate to the world. Ịma apụtasị gị na Igbo minority na Nigeria because na abịago tụsaa Igbo. So Igbo ha na-agụkwa ọnụ na the other side bụkwa Igbo ha kwesịrị ịdị na-agụ na this side.
but na-ejizi asụsụ wee divide their all Igbos. Onye nwere today now ịpụta si na onye a bụ onye Hausa, onye a bụ onye Yoruba, onye a bụ onye Ghana, onye a bụ onye Fulani, onye a bụ onye India, onye a bụ onye this and that. Because na ọ bụrụ na ịghọta ka nature dị, ka m si wee ghọta nne m kụziri m, o mee ka m ghọta na ebe ọbụla mmadụ dị ndụ nọ na onye ahụ bụ nwanne gị ka ọ bụ. Mama m akụzighoro m n'onwe ebe ọ ga-abụ nje na onye ọbụla afụrụ bụ mmadụ na ọ bụrụ nwanne m, atụpụkwana ya ọnụ, mewekwana ka nwanne m. No, onye ga-asị na nwanne dị na mba. My parents nurtured me nke bụ na aghọtara m ife nna agwa ndị be anyị n'ụwa niile, na-agwafasị ya na ọ bụrụ ọsọ nsọ ije n'ụlọ ụka wee gee onye na-emeghe anya anọchọghọ, onye akụzighoro ihe dị na be nna gị. Ọ bụrụ ya bụ isi o. Ihe bụ isi bụ ihe a kụziri gị mụtakwara ya, because na akụziri anyị humanity, mana onwe ndị akụzighoro humanity in the same country we are, Nigeria, Igbo race. Maka na I remember mgbe m jere gbaa housemaid na Nnobi, houseboy, I remember ọ bụrụ ka ha si treat nwa ha ka ha si treat m. I remember it very very well. Mgbe m gbara boy, ọ bụrụ ka ọga m si treat m ka o si treat nwanne ha bịakwara na the same company. I remember. So all those things ga-prove gị now that na ihe na-achọ ịbịa mee anyị bụ ihe kwesịrị na-eme anyị, mana onye ọbụla ga-amazi wing ọ ga-agba. Ka ị gbaa wing gị ka gị na ndị wing gị na-akpa ka unu ga-esi na-agbakwa echi, maka na enwere ihe mere ka anyị bịakọta nwe ọnụ in the way that everybody will believe in one God again. Onye mere mụ nwa na ụmụ realize go some certain things na this journalism na-eme. Afụgo m ọtụtụ mgbe ị ga-eji wee mazi kịta na okwu ọnụ m ga-adịbazi ile ọfụma ga-abụ n'ọdịnihu. Ana onye mere nji dị consistent na-agwa unu maka ihe gbasara Igbo, omenala na ọdịnala Igbo, because ihe a ga-eji wee kee ụwa bụ asụsụ na njirimara ndị. Ana icheke efu na ndị na-asụ Igbo n'ụwa niile kịta buru ibu, mana ndị na-asụzi Igbo ndị onwe mgbe ha si na Igbo nzugbe, Igbo Enugu nke Igbo Oduda, nwee ka ha si kọwachaa ya. Ndị ahụ na-asịsị na ha bụrụzi ndị Igbo, ha na-asụkwa Igbo, mana ọ bụrụzi ụdị Igbo ahụ ị na-eche ka ha na-asụ. Ha na-etinyezi nke ha n'ime, dịka ịbịa na German. Asụsụ German ọbụla ịsụrụ translate ya na English ọ bụrụ ofu, o nwere ka onye gị the same answer, the same correction, but ọ bụghị the same meaning. So onye nwa bụ ihe ha na-agwa gị eji wee divide ya ndị gboo. Maka ndị gboo na-ayị ka atụrụ, ha na-egbuso eje njem. Ha kesasịgodo onwe ha, ha nwere ha ji akpọkọ onwe ha. So na ọ na-adụ ndị ahụ niile bụ ndị na-ebiri udo ndụ ahụ mgbe ha bịara ụwa, ọ na-adị ha surprise. Onye mere mgbe anyị ncha niile pụtasịrị n'ụwa niile, anyị bịakwa ebe ọbụla anyị nọ, ị ga-afụ Igbo Union, ị ga-afụ Enugu Union, ị ga-afụ Anambra Union, ị ga-afụ Ebonyi Union, ị ga-afụ Abia Union, ị ga-afụ Ikwere Union. Nwanne union niile n'anya bụcha ndị dị united. So ọ bụghị mmadụ niile joinere the unions. And ịjụọ ha ihe ha ji wee join ebe ndị a join, ha ga-enye gị reason. Mana eme ya ọ bụrụ compulsory that na ọ ga-abụ otu ahụ ka o kwesịrị ịdị, na onye ọbụla ga-erejista wee bụrụ a national a union of your own region. Efu na ndị a niile register kịta ga-eje register. Mana duto na-emere ya free to meet your brothers and sisters and plan how life gonna do ebe ọbụla n'ụlọ. Many people ga na-ewe no joke, and ndị ga na-ewe no joke bụ ndị anyị na-abịa n'ụbọchị tata ka anyị mara na onwere ka anyị ga-esi getu anyị ntị n'olu wee mee ebere, wee na-eji ife ha kwesịrị na-eje, na-etinye ọnụ n'ebe ha kwesịrị na-etinye ọnụ mgbe ekwesịrị na-etinye ọnụ, ka nsogbu na ikuku ndụ n'ụbọchị tata anyị na-agwara okwu n'ụbọchị taa, ka okwu anyị niile bụ ikuku ka ọ ga ebe ọbụla ndị Igbo ga-anụ ife anyị na-ekwu, ka ha were emepụta ife n'aha Chukwu na ndị nọ na ndị ana. Ise ise ise. Ụmụnne m, tata anyị bịara n'ụbọchị taa bụ ụbọchị Nkwo Ikuku. O nwere ihe m sịrị ka anyị bịa ka anyị kpaa nkata
Hi. Anyway, I nwere a small little connection issue. So ndewo anyị anachitekwa n'azụ. Asị m ka anyị bịa ka anyị kpaa nkata ezinụlọ Ụmụchukwu Okike ana Igbo. Asị m ka anyị bịa ka anyị kpaa nkata. Maka na asị na iwere ofu aka iwere aka nri tie nwata ihe, were aka ekpe dọchịa azụ. I think so. Ọ bụ na m ekwutere ya, ndị ka bụ m ụzọ mara correct ya m. Yesterday emechara program yesterday. Mụ na some people kpaa. When I feel that na by this time a lot of our people ekwesịghị ịdị na-ekwu okwu maka ala Igbo. A lot of people ekwesịghị ịdị na-achọ nwanne ha. A lot of people ekwesịgo ịdị na-achọ ụmụnna ha. A lot of people ekwesịghị ịdị na-achọ ihe a ga-eme ka obodo ha dị mma by this time. Mana o nwere ife m na-achọpụtazi. O nwere ihe m na-achọpụtazi. O nwere ihe m na-achọpụta. Anya bụ ihe m na-achọpụta bụ ọtụtụ ndị be anyị amarugo ife na-emenụ, mana ha enweghịzi echiche mmadụ. Enweghịzi echiche mmadụ. Echiche ha nwezi kịta na-abụ echiche nwanne ji emegide nwanne ya. Ọnya nwe mere m ji wee na-asị na ọ bụrụ that na anyị niile bụ ndị nọ n'ala Igbo, ndị ebe anyị nọ n'ala Igbo, ọ bụrụ na anyị niile ga-ekwete, anyị niile na-ekwu anyị niile, anyị na-ekwukwa ndị ahụ nwere obi nwanne o. Maka na o nwerekwana ihe ị ga-eme ndị ahụ bụ ndị enweghị obi nwanne, na-abụrụ na gị nwa nwekwara obi nwanne bịakọtara ọnụ wee gbakwa mbọ fụ that na oge ahụ ị ga-eji echekwa onwe gị ihe nwe obi nwanne. Social media agbabigo into pieces, nke bụ na ozi ọma anyị ziri abịago na mmezu. So na ihe anyị na-emezi kịta bụ ka anyị gwazie gị, abụkwana onye ga-eri n'ikpeazụ. Abụ na onye ga-eri n'ikpeazụ. Ị ga-akaba ahụ cheruo echiche n'ụlọ. Ị ga-akaba ahụ cheruo echiche n'ụlọ, so that na ndị nọ n'ụlọ ga-amatakwa na ị na-eme exist. Because na enwere foundations ndị pụtara kịta na ahụ n'ụzọ eziokwu. Ha pụtago n'ụzọ eziokwu. Na network ma na-enwe problem. Ka m pụtakwanụ. Network a na-ekwe ka m restart ya this thing.